Ndewonu ndị be anyị, aha m bụ Ogechi Sylvia, awụ m dọkịta. Ọnwa Disemba n'orugo, ọnwa Disemba erugo. Taa wụ Disemba 1 n'ụwa dum anyị na-ekwu okwu maka HIV na AIDS. HIV wụ nje virus na-enye mmadụ ọtụtụ ọrịa. Ọrịa ahụ ọ na-enye wụ nke a na-akpọ AIDS. Nje a banye mmadụ n'ahụ, ihe ọ na-eme wụ ọ na-egbutuo ihe na-egbochi mmadụ inweta ọrịa. Ihe ahụ na-egbochi mmadụ inweta ọrịa bụ ihe a na-akpọ immunity. Onye ọbụla kwesị inwe immunity. Ya wụ immunity a dị ka akwa na-ekpuchi mmadụ. Nje bịa gị nso, immunity gị ahụ egbochi gị. Nje ahụ ama mbanye gị n'ahụ. Mana mmadụ nwete HIV, ya wụ human immunodeficiency virus. Nje ahụ bịa ya emebie immunity mmadụ. Onye ahụ gafere ihe dị ka nje na-ebute ụkwara, onye ahụ bidokwa ụkwara. Ihe metụ onye ahụ n'ahụ, onye ahụ ebido nwewe ọnya. So ịhụ na ka HIV wụ nje na-enye mmadụ nsogbu. Ọrịa ahụ a na-akpọ ya AIDS, acquired immunodeficiency syndrome. So na WHO, World Health Organization, ha ekwugo si na 65% ndị mmadụ nọ n'ụwa dum nwee this HIV nọ na mba Afrịka. Tekwana ihe na-eme ka nje a na-agbasa ebe ọbụla. Anyị achọpụtala si mmekọrịta nwoke na nwaanyị, ya wụ nwoke na nwaanyị mee mmekọrịta, mmiri ahụ si nwoke na-amụ na-apụta, ma mmiri ahụ si nwaanyị otu nwaanyị na-apụta, mmiri ahụ bịa dịkọ ọnụ ma ọ banye mmadụ n'ime ahụ, o nwere ike inye mmadụ HIV. Achọpụtakwala na needle ndị a na-abịa ha bịa ha were needle otu ọbụla na-agba onwe ha ọgwụ, ma ndị ga-aga ha agba onwe ha injection, ha manjụ ma needle a ọ dịkwa sterile. Needle a nwere ike inyekwa mmadụ HIV. Blood transfusion, ya mere a na-asị mmadụ na-eje blood transfusion ikwesị ịjụ emego this ọbara screening, emego ọbara screening, because ọbara a na-screen, a na-enyocha ọfụma, nwere ike inye mmadụ HIV. Achọpụtakwa na mmiri ara na-eme ka HIV si na nne gafe na nwa. Ya mere a na-asị ụmụ nwanyị nwe HIV enyekwala ụmụ ha mmiri ara, a ga-enye ha formula milk. HIV enweghị treatment, ada agwọ ya chacha, mana enwe ọgwụ a na-enye ndị mmadụ a na-akpọ ya antiretroviral. Ọgwụ ndị a ga-eme ka ọrịa belata. Anyị achọpụtala na ndị mmadụ nwere ike inwe HIV ihe erighị ha 20 years, 30 years. Ndị mmadụ nwere ike inwe HIV ahụ nọte aka maka na ha na-aṅụ ọgwụ antiretroviral, mana ada agwọ ya o. Ya mere onye ọbụla kwesị igbochi onwe ha n'inweta HIV. Ekwugo m otu o si agbasa. Anyị kwesị ịmakwa na HIV ada agafe ma ịbịa makwọ mmadụ. HIV ada agafe otu ahụ. Gị na mmadụ nwe HIV rie nri, unu bịa kụwa ngaji n'eze, ọ dị emekwa ka HIV ahụ gbasa. Ịbịa kwe mmadụ n'aka, HIV aga agbasakwa ma ikwe mmadụ n'aka. Elekwana otu anyị ga-eji gbochie onwe anyị. Nke mbụ, mmadụ na-emekọrịta, mmadụ na-enwe mmekọrịta nwoke na nwaanyị, ekwesị na-eyuzu kondọm. Enwekwa kondọm nke ụmụ nwoke, nwekwa nke ụmụ nwaanyị. Anyị na-asị ị na-egotekwa kondọm, chekwa ma nwee NAFDAC nọmba ma omego expire, because condoms mega expire nwee ike ịgbawa onye ahụ enwekwa risk of inweta HIV. Marakwa ka eji eyinye ya ọfụma,
because ọ na-iyi ya ọfụma, onye ahụ dịkwa at risk, onye ahụ nwere ike inwetakwa HIV. Nke ọzọ wụ mmadụ kwesị na-aga nyocha. Onye na-enwe mmekọrịta nwoke na nwaanyị with ọtụtụ ndị mmadụ na-agakwa nyocha, ya wụ screening. Anyị na-asị ọnwa 3 gafee ije hụ dọkịta gị ka eme gị screening. Enwe test, ọtụtụ test a ga-eme, ma blood test ma swab, ebe a ga-ewere ihe wepụta mmiri ahụ nọ nwaanyị n'ime ahụ ma mmiri ahụ nọ nwoke n'ime ahụ, agaje test ele ma mmadụ o butego nje. Because onye ahụ bute nje, enwekwa ọgwụ a ga-enye gị. A ga-ejikwa nwayọọ kpọkwuo ndị ahụ gị na ha mekwara mmekọrịta, gwakwa ha ka ha jekwa for treatment. Ihe ọzọ bụ needle. Ebe ọbụla ị na-aga for treatment, jụkwa ha ihe sterile needle. Ichekwa maka dịkwa na packet, because ekwula maka otu needle na-eji efesa HIV. Ma ndị a na-agacha ma pedicure ma manicure, make sure na ihe ọbụla eji eme gị ihe ndị ahụ dịkwa sterile, ọ dịkwa neat, ọ dịkwa ọcha. Ndị nwa a na-enye ọgwụ nke anọ, ndị a na-enye ọgwụ antiretroviral, biko ekwukwala si ahụ adịgo m mma, m ga-akwụsị ọgwụ m. Akwụsịkwala ya. Ọgwụ ndị a ọgwụ a na-aṅụte aka, enwe ndị a na-aṅụ for life. Biko mgbe ọbụla isi na-ekwụsịgo, nje ahụ nọ gị n'ime ahụ ebido mụbasawa nyewezi onye ahụ nsogbu. Ọ na ị na-arụ na hospital ma na ọrụ ọbụla mmadụ dị exposed, maybe ị na-eyuzu needle ma ị na-eme operation, biko mgbe ọbụla ị merụ onwe gị ahụ na hospital, enwekwa procedure ikwesị ije hụ ndị a na-akpọ occupational health or occupational therapy, eme gị test makwa ma ị nwee risk. Enwe ndị a ga-agwa ka ibido nwa antiretroviral before your test apụta, because of the high risk of ebe mmadụ na-arụ ọrụ. Ihe ọzọ wụ ọ na ị na-eme mmekọrịta nwoke na nwaanyị, ilube di ma ilube nwaanyị, biko a ga-ebelata ka esi eme ya, maka na achọpụtala na mmekọrịta nwoke na nwaanyị wụ ụzọ ndị mmadụ ji ebute nje awụ HIV. Biko enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndị be anyị, ndewonu.